I no need moto mapta n'ime defensa eke tudo me agba so mo chinye aka litu nke a dị n'ebe a banye na moto mburu moto nke a kịta banye na moto moji peso banye na moto mburu moto ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ọrụ nchekwa Anambra steeti Vigilante anapụtala mmadụ abụọ n'aka ndị ntọ ma gbagbuo otu onye n'ime ndị ntọ ahụ dịka ha kwarịtara mgbọ. Nke a mere n'obodo Ọnịcha nke nọ na steeti Anambra dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo ebe ha bụ ndị a napụtara n'aka ndị ntọ ji ọnụ ha wee kwuo otu ya bụ ihe siri wee mee. Ụfọdụ n'ime ụgbọala nke ha bụ ndị ntọ napụrụ ndị mmadụ n'abalị ahụ ha gara ya bụ ọrụ ntọ gụnyere otu ụgbọala Toyota Camry, otu Toyota Corolla ya na otu Toyota Highlander. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka anyị niile tinye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ụmụnne anyị bụ ndị gabigara ya bụ ọnọdụ. Ka m bịakwanụ. Brother, ka afa gị? Afa m bụ Tochukwu onye? Farmers. Tochukwu Farmers. Okay, onye be ka bụ? Onye Aba, steeti. Onye? Aba njikọ local government. Okay. Ka ihe mere n'abalị? N'abalị Wenite ọnụ gị ka? ebe after 8 abalị isi village ahụ. So, moto na ọka road by DMGS. Venza White dog cross on. Ebu ofu onye mapụta n'ime de onye nọ n'ihu moto mapụta n'ime defensa eke tudo me agba so mo chinye aka litu nke a dị n'ebe a banye na moto mburu moto nke a kịta banye na moto moji peso banye na moto mburu moto ya na buru tim na benza buru nga ebe azụ ncha niile tere ụmụ mmadụ na-abụ ofu ebu Corolla ebutekwa ofu onye bụ Highlander ebukọchala anyị ncha n'ime moto tena ọ na-achaghị anyị fon n'anya wetacha ma ATM kaadị anyị mmụọ ọtakwa nke ma na n'ime ego niile nji so mmụọ ebu ya legidezi anyị rute n'Obosi wee sị na a na-achagbu m ihe nji so tụpụzi m na ndị nke ọzọ ya emezi transfa tụpụzi m mmụọ n'Obosi gụzielu dị tu mmanụ ma dị ọda mmụọ ya na nwunye ya so ha dịzitere ya ebuzi wee bụwa hapụzi mmụọ n'Obosi n'abalị ya so mmụọ jụrụzi wee nke a ga-esi wee nataluzie n'abalị moto m bụ traki so nti ya na stop engine track bazi ka moto ị na-anya na bụ Spider Red. Okay. So tizia track zin fuzia no na expressway Enugu expressway. Okay. By Tazan so ngazi ba mu to feed moto awako bazelu no the Vision Anambra State Vigilante Bureau School ndị nọ na Onitsha branch Onitsha zone so ndị ọzọ n'ọfịs so n'ọfịs aka n'ọskịta afọ mụnye na ọla alụrụ ọrụ ọfụma kemgbọsị ya na-eme yesterday night being when being 19th of February 19th of September 19th of February ya bụ 18th of September ka o mee so na nwụta n'ọfịs ndị isi na onye a nara gị moto onye nke a bụrụ moto gị ọ moto a ka va nara ya n'abalị ọ moto a ka ọ na-ekwu na onye nwe dị moto ebe a onye a nwere isi moto a ka a nara ya n'abalị Chukwu Achịbọlụ. Gịnị mere yesterday? Onye bekee bụ? Mụ bụ onye Imo Steeti kwuru ala nke ka mere yesterday? Yesterday is birthday anata from Mkpọ na Azukoka. Pụta n'ihu this sweet garden ebe a ndị bụ Venza bụkwa Carmen bụkwa ọwara ọda ka so ka mụ gafere ha blọkụ ka m laa azụ blọkụ ịwọchi anya asụ na moto m na-abụ ebe hit ha na-azụ. So how also that if you run, I shoot you. And I should come down, bring everything, bring my phone, bring my water, collected my watch, everything. Team na moto.
so m mepe kọl kọwa ndị be m so m bụ ụzọ mepe aapụ m igo mmadụ na aapụ ha were ya were a sị na ime mistake na pin nọmba which mistake ime amaghị were so were na pin nọmba ha wekwa the roman on the way ha trapụzi anyị ha napụtara ego anyị nwere tikụzi anyị na moto kamera n'ime kamera ahụ ka ebu anyị na-ejezi side ụka so abịa m kpọọ side express heading to for on the way ka anyị nọzi ndị MVG tụzie ha na-asị na n'ime moto ha na-asị na ndị a na-amanịta ha ka ha tọn nọ na-ebuji tụzie ha chụbazie ha weza hot chase excuse anyị dị na mbe m ekene m unu edịrị isi ndị a bugharị n'ime more than 1 hour anyị na-agbagharị nwe ofu mkpụrụ onye sekuriti ntị ụzọ polisi anọ ọsọsọ kwa ndị MVG ọkwa ndị ntị nweta ya rescue anyị were all my documents webu m ndị fọrọ nọ ha wetara m ya ma moto m ndị niile ntat ma checkbook m ma egbu chief m ihe niile dị ntat sọsọ ihe ha POS m ka ndị ori a buru with phone m and ego ha werezi but everything na moto m check m ọ dị very very intact. Ka ihe ị nwere ịgwa anyị nwa bụ ndị MVG sị gị na unu nyere m hope, unu nyere m life, unu nyere m opportunity to be alive today because the way these people say when we surrender I'm already dead because I don't know what I'm doing. Even I'm calling everybody sorry only guy with because who will send them. I'm calling them only Junior. Kudos to you guys. You guys did a very wonderful job. Please, motor I don't pursue the motor. One have one careless bullet. Just took us on our tires. Where rescue I then I come in and when motor nothing. Thank you. Okay. Thank you. Thank you. Can I forget again? It's Juku Archibald. Onye Ben. Onye Okay. Hello. My brother. Can I forget? Afọ m bụ Ebele. Ebele. Onye Ben ka Bụ onye niile. onye nene. Ka e mere ya. Nwanne m afọ birthday party ka anyị jesi na-ana gafeta na side Shoprite ebe a. Fụ moto ebuo na-eso ha n'azụ. So at the time a na-eme ka a na-eslo na-enyo di moto ka m speed zie up overtake zie the first one ka m overtake zie the second one block nke na-esi ya n'azụ block zie m n'azụ mụ na my wife ebulu m tinye na mfu bulu my wife tinye na moto ọzọ bulu anyị na-agba iri anyị bụ ndị Vigilante ha hapụzi my wife along the line maka anya nwa gwara mgbe ha na-ebe on operation na ya mụ nwa ejima na mmadụ kọwasịala ha Onye ka vadin na moto ha bụrụ na moto nke ebu m ha dị ebuo driver na onye nke jide m n'azụ ebe nọ at the time ha gbagide onwe ebe ha nọ mara m ebe moto nke nọ n'iru tọ ha lituo chenjizie mmadụ ebuo ọzọ bata na moto ahụ butekwa victim adịzie 3 victim mana ha hapụrụ ofu onye there and there ha si ya gba ụzọ anya gara jidezie mụ na onye Highlander ka mụ na ya nọ n'ofu moto ada anyị nwa nọ na moto nke a unu chụbazi ọsọ ka onye nke ha drop my wife n'ụzọ hapụ ya si ya na anyị naba oge dị na akpatikwa ha nye m kim oge ha transfer zile ha dị na pin nye ha pin ha transfer tie magodo ha na-akpọ fon adị ka dị bọni agasigo oge ahụ nụkwa ha dọn zira beji of drop anyị ka anyị naba ha ekwetego na ha ya hapụ anyị nyekwa m kii moto nyekwa m kii moto si ya my wife ka na si na ha drop go my wife na nnala onu na ngafe so oge ha fụzi ụlọ mma na egwu na-atụ ha so ka ihe nwere ịgwa ndị MVG Anambra mba steeti unu atara ka amakwa m na unu na-arụ ọrụ etu a onye ome na-arụ agbalị na ihe ọ na-eme n'eziokwu daalụnụ moto a narị ebe ọ na-rescue ndụ ya rescue moto ya ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala ntu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa na iru akwụkwọ efere mba ụwa
ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.